biko kwanụ ọkwa ofu ajụjụ a ka nka na-ajụ biko si anụ n'ọgwụ ka ekwue n'udo. Okay, group of gentlemen of anaba aghara group of companies. Biko kenenu achụkwa nka njọ maka nke unu nwa bụ ndị dị ndụ. Ajụbuona m na the other video nke ndị nwụrụ anwụ ka njụzie nke ndị dị ndụ biko unu dị ndụ. Ewe katapọtụ onye a that's nwaanyị obodo wee nyụchagide ya nyụchasịa ya anya wee katapọtụ it back to Nigeria, maybe from prison ebunayi, or maybe na o tichago na fa tichasize emicha mmiri dị na alụmicha ọbara imazifi ya emezi ndị bụ na-agagharịzi na street ndị bụ nọ na Nigeria na-ekpesa ekpe n'isi ka wee donata ya like otu esi wee donata onye nke a ngwa unu na-adonata ya mmịa na-enye Thanksgiving si na o bụ sọ isi nọ na isi ebiazi adịa karịa ka isi onwe bụ before so isi a ka o bụkwa wee naba o nwere ike ọ bụzi na-eji ekpere wee donata ya utu okpokoro isi na ọkpụrụkpụ anya. So achọrọ m ka m marụ ị nwere ụmụazị n'obodo a mụọ ofu mụọ okeke mụọ okafọ mụọ okonkwọ batalion ịlapụ wee bụzie na akatapọt going na Nigeria. Biko asị nka njugodu ka unu si manage if that is ichete as woman being ibu na ichete hey no ọbara mbụ m ọbara ịbụọ m ọbara ịtọ m ọbara ịnọ m that the first seed is pụta anyị na-arụ ịmụpụta that ịmụrụ bụrụ mmadụ bụrụ that obe nya akpọba daddy from that time wee too iwe na ụnụ iwe chetie ofu ịtọ ịnọ ise ichetie ka ihe ka isi efil ị na-achọwa fon nọmba dị nwaanyị obodo a ka ị kpọọ ọnya sị ka ị kpọgodo ka ị n'ọnụ ụmụasị ka efi na-emekarịsị ọ bụ na ndị nke akatapọtụ from n'ime wee naba o nwere ike mebi akatapọtụ efu ke na o tichaghị onye ka akatapọtụ n'ime wee naba nwere ike ọka nwee kọntaktị ma mebi onye nke etichaghị n'ebe a ọ chụpụghị ị na-ele arụzi n'iro mmiri na-amaghị na anwụ na-achaghị na-achagharị n'iro ndị bụ unu weziela ekpere wee kpọnata ya ịmago na nwezi kọntaktị ya since then ka isi eme ma icheta ụmụazị ya ọ na-aga ịnara Naijiria ibi ego obibi mee visa gbaa tiketi nata ebe a that's ikutu ume ị na-aba ikutu ume nweteta onwe gị that's ma okpokpo isi ma ọkpụrụkpụ anya rụrụpụtasị ịnagoba everything dịkwa normalize kwa then izogo n'ọkpa naanị nna ya ndị gozi Nigeria gozikwa ya again nwetetukwa onwe gị or maybe na o nwekwe nwaanyị bịakwa nweta onye Nigeria nwetara nọ omekwa ya obiọma ịgbawakwa mbọ nọrụkwa ọfụma ị na-eje mee visa gbaa tiketi na-achite si ka ị bịa fụ ụmụazị ya do ka isi efi ka unsi eme ma icheta ụmụazị ya ị na-eche ịbịa fụfa kpọọ ka ị na-achọ mmisi kpọọ okeke kpọọ okafọ ndị oyi nwoke nọ saịdị asịfa biko chọrọ m nọmba si bọngile ka m kpọọ ya na fon n'ọnụ ụmụazị ị na-eme ụta ka ị kpọọ na fon n'ọnụ ụmụazị biko ka ekwuo unu dosi anụ n'ọgụ udo na ịfụnanya biko unu si kọwara unu m ka unu si manage guys ịnọrụ ka ọ nọjọ si ị na-alụrụ ana ịkọchie guys forget yes that side ọ ichetie isi ime ka ọ ya gbaghara ya ịma na onwere m isi inwe iji kpe ya guys isi mba ịchọọzọ icheta this thing no just gwagodo m ka unu si manage because ọ na-ega nọgide na-eche ike mmadụ drop 3 4 5 or maybe even 1 wee nabazie rapụ obodo a ka isi anọgide cheta na nwa ya na ebe a ama ma ndị nke mpa ife mgbe aje panya o ifefa mesi mụsịa nwa na panya na kọcha akụfa afọ ọzọ nwa anya so ka unu si eme nke unu nwa bụ ndị dị ndụ kọwara unu m ka unu si manage wee na-atraikwa ịnụ ọnụ ụmụazị a ka o si ewute ka isi echeta ọ na-adị ka ije nwụọ poison ka ị nwụrụ nwa ịmụrụ ụfọdụ nwere ike bụrụ ndị isiri mpafa ọ na-adị ka ije nwụọ poison ka ọ na-adị ka ije dachiri moto n'ụzọ ka ọ na-eme isi mgbaka that's ọ na-apụ ya ala ma icheta ka ọ na onwere ife ije wee kpọrọ icheta isi ihe a bụ ife ejeta na panya ikpochapụ ya bidozie mụwakwazịa nke Nigeria o nwere ike mgbe ịdịgo 60 ibidozie mụwazi inwe ike na-adị 62 63 nwa aka na-eme pe
ị na-eruzi 56, ị na-eruzi 70, 80, nwa sef anya dị etote nwa ya dị elu one nwa ije na obodo afụdebe. Kedu ihe ifiru ndị ala ma ndị ka nwee time, work on your time, ndị nzuzu iberibe ala gbagbuchakwa unu cha niile.